Ekenekwe m unu ndị ọma na-ege m ntị. Ụtụtụ ọma nụ, efifie ọma nụ, mgbede ọma nụ. Ndị a bụ isiokwu ndị anyị ji merisi akụkọ taa. Afa m bụ Amaka Tochi. Ọtụtụ mmanụ ụgbọala na-abata obodo anyị izuụka ọzọ. Ifeanyi Ubah aṅụọ n'iyi na ọ ga-akwụsịrịrị ịdọ n'ala n'ụlọ ụbọchị Mọnde ọbụla na ngalaba ya. Otu na-afụ maka ide ule eji aba mahadum ekwuona na a ga-ekpe nwata ahụ wegoro akara enu ikpe. Ngwa gezienụ ntị ka unu nụrụ isiokwu ndị anyị jiri bịa n'uju ha. Aka m bụ onye nta akụkọ unu Amaka Tochi. Ndị na-ele mmanụ ụgbọala ma na nnukwu ma na nke aka ha mere ka anyị mara ụnyaahụ bụ Sọnde na ha atụbata mmanụ ụgbọala buru ibu nke ga-abata obodo anyị bido n'izuụka ọzọ. Ha mere ka anyị mara na nke a nwere ike ibutu ọnụ ahịa mmanụ ala. Sinetọ nọchiri anya ngalaba Anambra South Senatorial Ifeanyi Ubah aṅụọ n'iyi na ọ ga-akwụsịrịrị ịdọ n'ala n'ụlọ a na-adọ n'ụbọchị Mọnde ọbụla n'ala Igbo na ngalaba. O kwuru na ọ ga-akwụsị nke a ozugbo maka na nnaghachi azụ na aka mbughachi ya bụ ife butegoro n'ịzụ afịa, ịkpa ego na ọdịmma obodo o weghachigoro azụ kamgbe o bidoro akarịana. N'ihi nke a ga-enye ya ikikere ọbụla ọ chọrọ iji kwụsị ozugbo. Ifeanyi Ubah jikwa ohere a wee na-ekwu na a ga-agbaghara Simon Ekpa onye kwudoro ịdọ n'ala n'ụlọ a ụbọchị Mọnde ọbụla. Ubah adọgo ya aka na ntị kwuo na a ga-agbaghara ya maka nsogbu niile na ife mgbu niile o butegoro, mana ọ kachie ntị gaa n'ihu ịfụ na ya bụ ife ka na-adịrịrị na agaghị ewe ya chacha. Anyị ma na-etinyere ịdọ n'ala n'ụlọ a iji wee mee ka gọọmenti ala anyị nye Nnamdi Kanu nnwere onwe. Ubah wee na-ekwu na ife a anọkarịana wee na-adọkwazi Ekpa aka na ntị ka o wepụ anya n'ebe Nnewi, obodo ama ama na Anambra nọ. Ifeanyi Ubah n'otu aka ahụ mekwara ka anyị mara na o wepụtago ụzọ anyị esi nye Nnamdi Kanu nnwere onwe. Na nzukọ nke National Assembly nke 10 ha mere ka o kwuru nke a wee na-egosi na obi siri ike na Kanu ga-enwere onwe ya n'oge na-adịghị anya. Ọ na-akasikwazi ndị mmadụ obi na ndị omeiwu na-arụsi ọrụ ha ike na-agbasikwa mbọ ike ịfụ na a hapụrụ Nnamdi Kanu. Otu Joint Admission and Matriculation Board ya bụ JAMB nke na-afụ maka ide ule eji aba mahadum ekwuona na a ga-ekperịrị otu nwata afọ ya bụ Ejikeme Nmesoma ikpe maka mwego o wegoro akara na ya bụ ule. Akụkọ mere ka anyị mara na nwata a nwetarụ akara 249 wee woge ọ bụrụ 362 nke mere o ji agagharị n'etu ọnụ na ọ bụ ya gachasịrị na ya bụ ule. Otu a mekwala ka anyị mara na ha chọpụtakwara otu nwata nwoke si na steeti Kaduna onye eneneghị ule achacha ma na-ekwu na o nwere 380. Akụkọ na-akọzi na akara nwata nwaanyị a bụ Nmesoma wegoro mere ka onye isi oche Innocent Vehicles Manufacturing Company Innocent Chukwuma nyere nde naira 3 iji wee zụọ nwata n'akwụkwọ. Akụkọ na-akọkwa na gọọmenti Anambra na-akwadokwazi ịkwanyere nwata nwaanyị a ugwu maka akara ya. Ọ bụ mgbe otu onye nọ n'isi ọchịchị kpọrọ otu n'afọ maka ule a iji wee mara na ọ bụkwa eziokwu. Otu JAMB wee gwa ha sị na ọ bụ asị. Ọ bụkwa mgbe a na-akwadokwa ịkwanyere nke steeti Kaduna ugwu ka a kpọkwara otu a ha wee na-ekwu na nke ahụ enenehodo ya bụ ule chacha. Anyị nọ n'agbara ọfụ ebe ụmụazị na-ejizi kọmputa eme ifesọrọ ha nke ịgbanwekwuzi akara ule ha nenere iji wee ghọgbuo ndị mmadụ ma ọ bụ nara ugwu n'ụzọ na-ezighị ezi. Okwu ndị otu JAMB wee na-adọzi aka na ntị ka ndị mmadụ niile
ọkacha ndị ọdụ ọsịsọ inye ife nkwanye ùgwù n'ebe ụmụazị a na-enene ule nọ. Marakwa na ọtụtụ ndị dịka Nmesoma na Gerald ka nọgasịkwa ebe ndị ọzọ. Si na-enyocha tupu enye ụmụazị otuto maka agbara ọfụ a na-agbanyezi anyị ntị n'oge a. Ndị be anyị, ọ bụ nnọkọ ha n'ọnụ. Ọ ya dị na oge ọzọ.